Chai. No, wow. Boy, man, like a no. If you name is, one that I do, Magayana. Confirm. Which I go ta. Boy, you need reason, or you need reason. Reason I go. Good. Konya na abalo. Ogbungwangwa boy. Ogbungwangwa sharp money. Go come adorania ya. Look me well. Imepe nke a nwanne rie emego imepe nke a rie ego. Onwere ife dị na ya nwanne. Onye ka ọ na-abalụ. Ife ihe na ịgba agbara bịa pịrị ya. Brother bịa pịrị ya nwanne. Ihe ogbungwangwa sharp money 200 rie 400 rie 800. Wash the card dị ebe a. Onwere ife original afa dị na ya. 200 to win 400 to win 800 to win 16. A na-alụ ya alụ. By every 200. Nwanne na-anya ọfụma. Na-anya ọfụma. Ngwa mepere m ofu. Confirm. Oh ya ka na ya. Ta wa n'iwu ga aka ozugbo. Ogbungwangwa. Na-anya ọfụma. Confirm. Nwanne na-anya ọfụma. Imepe nke a iri ego. Imepe any of this ego ga na. Are you there? I'm there. Are you there? Brother, are you there? Nene na anya ọfụma o. Are you there? Are you there? Brother, prepare me ozugbo. What if I tumba bi nwa nwe obere ile? What if I tumba? One ego ga-egwu mmiri. 200, 400, 600. And it's your phone. 200. The banya na ki ya mepe. You ready again? Are you there? Nobody can use it. Are you one aka guys. What if you have for the job and a telephone? One hour talk for so you get a come see na house na Zulu no shimba. Mwe sulu da fe. Onye have chakwa mo. Go ya na ba. Onwe se go sit. Ogbungwangwa. Oyishibia. Confirm. Go na ha jo. Banana, imepe nke a you imepe any of this ego ga na. Are you there? No again. Are you there? Are you there? I don't want to say Are you there? Are you go na le fo. Oga ya mwe mo ti o. La ni enwetele. Iye je enwete. Are you there? Hey! Nye na o nwete nyen. Nye osiso. Obiasi ga o nwefte. Hey! Monzo. Ikanatu. Hey! Man. Oga ya na le fo. 400. Are you there? Are you there? Are you there? Hey! Are you there? Are you there? Confirm. Tiozo. Are you there? Are you there? Ogbungwangwa. Ọ dị ka ọ gị ka ọ na-ebuzi ba. Ọ na-ebusukwu ya. Are you there? Atọnụ si na chelukwa select ya n'ozugo. Are you there? Rafia ya mewe. Iyo, imecha amansi ọma nwa. Are you there? Are you there? Mepen. Okay, mepen. Hey, na ya tiger this evening. Okay, I want tiger this evening. Come on! Not be juju be that. This is when Kevin. Hey! Olukwe. Hey! Abitago for guy. Not be juju be that. Nana ma kwadi ye ma we le lambo de. Imo ga Kevin le since 2 days.
No be juju be that. Are you there? Nna, chere. Awa fonge wa. Ka yele ade yele omu fa na. Ihe phone na-eme ebe a bụ achọ ka nga de ego. Onwe my chairman. Okule na China. Odogwu n'Asia. Nwe ya nwaanyị. Chede mma anya ọ na-eme acha dedication in 16. So assembly ya. Ke wata so mo eti. So se ka m haji ya. Onwe obele ego nweta eme ka njiri gote dị nwa flawa. Ọ dịkwa ka nso ihe a na-eme on the 16th ka a na-eme dị mma day. So ọ bụrụ ya chọrọ 400 200 ka nji gotere ya rose flower. More hibiscus flower. That's why I did hustle to make a. Thank God I am winning.